Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, kene m nwoke kene m nwaanyị. Asị m ka chi tata bụ afọ pụtara anyị ndụ, pụtara anyị ihe ọma. Asị m onye chụọ anyị ya daa, egwuola anyị ọgwụ ya saa n'ọnụ, ọsacha ya nwụọ. Asị m na ndụ nwoke ndụ nwaanyị, ndụ mmiri ndụ azụ. Ife anyị ga-eli bịara anyị tata bụ afọ, ma nke ghere anyị gbara anyị ọsọ. Bịara egbu anyị gbuo onwe ya. Mana anyị sikwara egbe belu ugobelu nke si bi ebekwa na akwụkwọ anya. Anyị si na anyị ejela obodo n'ala obodo, anyị ya dịka echi maka na echi adị agwụ agwụ. Anyị ya apụta ife, anyị ya edu ude. N'ụta anyị kwuru ya ka ọ dị tata bụ afọ na nkwọ na eke n'orie, afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Sekwana aka bụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwara mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịchọpụta ihe dị n'ụzọ ha, na-enyekwara ụmụ Igbo aka ịghọta na ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. N'ihe dị na naba anyị bụ ntọala eji wee mụọ anyị. Ọ bụrụ ihe anyị kwesịrị ịgbakọta azụ, ọ bụrụkwa ihe anyị kwesịrị ịbịa tụwa egwu, ọ bụrụkwa ihe anyị kwesịrị itiwa na ọya egbu anyị na ọya egbu anyị, maka ihe dị n'aja anaba anyị. Ekenekwa m unu. Isiokwu nji maka ya wee bịa tata bụ afọ maka ọjị. Ị na-anya ịfụ n'ọkwa enwere m ọjị dị iche iche n'ime ya. Enwere m about 4 colors there. Ọjị dị iche iche bụ ihe dị n'ime ọkwa mbụ n'aka. And each of the ọjị n'ebe a nwere ife ọ na-represent. Mana tupu m gaba n'iru gbasara ọjị nọ n'ọkwa, o nwere ife nchọrọ ịkọwa gbasara ọjị. Ọjị abụrụ ife ọjọọ. O nwere gathering na ọya bụ ịga, ndị a na-asị na ha bụ ndị ụka, na ha ebukwa ụka n'isi, ekpesi ekpere, agọsi ọjị, enye ha ọjị, asị na fa nara ata, maka ha che na ọjị bụ ihe ọjọọ. Achọrọ m ịgwa gị nwa bụ onye Igbo na-ene m anya tata bụ afọ na ọjị abụrụ ihe ọjọọ. Ọjị iwu mkpụrụ osisi dị n'ala. Anyị nwa bụ mmadụ na mmụọ ji eme gị na-emekọrịta, mmadụ na mmadụ ibi ya ji eme gị na-emekọrịta. Ọjị na-esignify a lot of things. Ọjị na-esignify peace. Ọ na-esignify courage and bravery. Ọ na-esignify strength. Ọ na-esignify blessing. Ọ na-esignify fertility and productivity. O nwere a lot of things ọjị na-esignify. Na mbụ ọ bụrụ na anọ na gathering, for instance ebe a na-anụ nwaanyị, ọjị ka a eji wee kpọọ okwu afọ. Ebe ọ bụ na ọjị na-eje bụ ebe ife ọma dị, ebe udo dị ka ọjị na-eje. O nwegodo onye gị na ya na-abọ dị n'okwu, ya wetara ya ọjị wee nye ọjị n'aka. Ọ bụrụ na ọ chọbụrụ ige ntị, ọ ga-ege ntị. Oles ma na onye ahụ ada atụ ndị ichie egwu, ma ọ na-enwe respect for entities of powers nọ n'aja ala Igbo. Onye ọbụla bụ onye Igbo na respect ọjị. Mgbe gburugburu na-abụrụ na nke ikpeazụ a, ndị ụka ọbịa abịazụ bịa mebisi ihe niile. Ọ bụrụ na mgbe gburugburu onye ọbụla ya na mmadụ takọrọ ọjị enweghị ọgbụgba ndụ, ihe afụnwụzi ihe ọjọọ ya eme onye ahụ. Mana kịta nke ikpeazụ a, mma esikụzi n'ọjị enye mmadụ nsị. Ọ bụrụ gịnị itisasị ihe dị n'ala Igbo. Ọ bụrụ gịnị obodo adịrọzi ka o si kwesị ịdị. Ya bụ nwanne m nwoke nwanne m nwaanyị, ọjị abụrụ ajọ ihe. Enwe different lobes ọjị na-agba, each ọjị na-agba. And each one nwere ife ọ na-eme gịnị, ọ na-esignify. Enwere ọjị nwoke, nwe ọjị nwaanyị. Ọ bụrụ mmadụ niile ma ya, mana nke a na-akụzi tata bụ maka ndị na-amadụ ihe gbasara ọjị. Bido tata ka ị marụ na ebe ọ bụla eji ọjị wee gọọ ọfọ, abụrụ ka isi na-eta dị ọjị gaa ọkụ mmụọ, ma ọ gị na olesizi ma ọ na ịma na onye anwa na-enye gị ọjị ahụ na aka ya adịrọ pịọ. Maka na ha emebisighị ihe niile. Ha jikwa esikụzi na ọjị na-enye mmadụ nsị. Mana mgbe gburugburu onye ọbụla gị na ya takọrọ ọjị, ayafụ ihe ọjọọ melụ gị, adịghị nwa ya afụkwa n'ihe ọjọọ melụ onye ahụ. O wee bụrụ ya nwanne m nwoke nwanne m nwaanyị. N'ile anya, o nwere ọjị na-agba ofu, ọjị Igbo na-agba ofu.
nwee nke na-agba ịbụọ, nwee nke na-agba ịtọ, nwee nke na-agba ịnọ, nwee nke na-agba ise, nwee nke na-agba isii, nwee nke na-agba asaa, nwee nke na-agba asatọ. Mana nke ndị mmadụ na-afụkarị bụ from 2 to 6. Ihe ka dịcha common n'anya ndị mmadụ. O nwere a lot of people mewere omenala, mana since ha mewere omenala na ha waba ọjị gbara asaa na mbụ. Na ndụ m niile once ka m wagoro ọjị gbara asaa. Ịghọtago? Mana ana m awa ọjị gbara isii ọfụma ọfụma, na-agba ọjị gbara atọ ọfụma ọfụma, na-awụkọrọ ọjị gbara anọ na ise ọfụma ọfụma. Abịa n'ọjị Igbo, ọjị ka m bido n'ọjị gbara ịbụọ, which eji m ya ebe a. Ị na-anya ịfụ na ọjị a njikịta gbara ịbụọ. Ife a na-akpọ ya ọjị ogbe. Ndị ụfọdụ si na ọjị ogbe na ọ dara ogbu. Ụfọdụ kpọrọ ya ọjị ana. Mụnwa na onwe m na-akpọ ya ọjị ana. Ọjị a nara ata ya ata, mmadụ anaghị ata ya. Ọ bụ na itinye aka na igbe ọjị gị, iti wepụta ọjị, ọ bụrụ nke a ka ị tinyere aka, ịma na ana na-ana gị ọjị. Igosi anya ịwali ya ka ịwadoro ya. Mgbe ụfọdụ nwere ike igosiri ya ụta anyị ejiri aka ha megide na-awara. Nke dị ka ibi ya bụ anyị ama abịa tata bịa kụziwe unu mpaka na ọjị ọbụla gbara. Ihe m chọrọ ịkụzi unu taa bụ ihe ọjị onye ọbụla ọ ya bụ ọjị gba ihe o menyere. Mbọsị ọzọ anyị ekụzikwazi kedu ka ị ga-esi wee malụ ọjị nwoke na ka ị ga-esi wee malụ ọjị nwaanyị. Nke dị ka ibi ya bụ ọjị gbara ịtọ. Na ya ka m ji ya ebe a. Ifu ya ine ya anya ọfụma, ifu na o nwere 3 lines ebe a, ebe a na ebe a. Ihe nke a pụtara bụ gịnị? Ọjị ndị eze nwoke ọ ndị eze nwaanyị. Ọjị Ikenga is for the warriors. Ọjị dị otu a, nwa ya na be m hụ na mmadụ anaghị atụ ya, is for me and my people. Ọ bụrụ na ị bịagodo be m nwe ọjị a, m na-enye gị ọjị ọzọ, ara m enye gị nke a. Ọjị Ikenga ka a na-akpụ ya. Mgbe ụfọdụ mmadụ dị ịgba afọ na be m, maọbụ na mmadụ sendị imegwu mgbe alụ ya atọ, etinye m aka na igbe ọjị m wee weta ọjị dị ụtọ, amago m na onye ahụ ntinye ha anaghị weta ọjị dị ụtọ, amago m na onye ahụ bụ onye echiri echichi na mmụọ. Ihe ahụ ọjị ndị echiri echichi, ọjị ndị eze. Ilekwa anya ịfụ na nke a njikịta bụ ọjị gbara ịnọ. Ọjị gbara ịnọ, ihe a na-akpọ ya awụ ọjị udo, ọjị ngozi, ọjị udo. Eke na Orie, Afọ na Nkwọ, ọnya bụ ọjị gbara ịnọ. Nke a dị common, a lot of people na-eme gịnị enwetakarị ya. Ilekwana anya na nke a, isoro m ikiri ọfụma, ịfụ na nke a gbara ise. Igo line ahụ, ịfụ na line a dị ise. Nke a bụ ọjị gbara ise. Ife a na-akpọ ya wụ gịnị? Ọjị uru. Ife o ji dị mkpa gị nwee n'otu ha niile bụ ka ịmalụ mgbe ị na-aga ọfọ, ka ịmalụ itinye aka weta ọjị na igbe ọjị gị, ma na ijere igote ọjị just tinye aka welu. Ịmalụ the area ndị so gị chọrọ ka ị concentrate more na ofe na-agụ. Nke a ọjị gbara ise. Nke a wụ ọjị ọmụmụ, ọjị ụba, ọjị uru. Ịghọtago? Enwezikwa ndị ọzọ ejighị m ihe ebe a. Enwe ọjị gbara isii. Ọjị gbara isii bụ mmekọrịta mmadụ na mmụọ. Mgbe ọbụla itinyere aka wee weta ọjị gbara isii na ọkwa ọjị gị, ịmalụ na ndị anabe nna gị na n'ikwu nne gị enwere communion na-aga on spiritually between you and your ancestors, ndị ichie gị. Ọjị gbara asaa bụ ọjị onye nwa ka ndị mmadụ kacha wee na-avalu. Maka gịnị? Ọjị a iweta ọjị gbara asaa, ihe awanwu ya jos wapụ ya ụtọ ahụ taa ma ọ gọọ ọfọ. Mba, a na-egburi ya anụnụ, a na-esiri ya nri, a na-emeri ya mmemme. Maka gịnị? Ihe ọma, nnekwute ihe ọma dị n'ụzọ. Onye nwa ka ọjị gbara asaa na-egosi. Ya bụ tata gị nwa bụ onye Igbo na-ene m anya, mara kedị na ọjị Igbo abụrụ ajọ ihe. Abụzị ife onye ji ọjị na-aga ọfọ isi na onye a dị fetish, na onye a na-eme ihe ọjọọ. It's not true. Ọjị bụ ihe ọma ka ọ bụ. Ọjị bụ udo, ọjị bụ ọmụmụ, ọjị bụ ụba. Ọjị
ndị Igbo kwuru okwu wee sị na o wetara ọjị wetara ndụ, na ata ọjị atata ndụ, tata udo, tata ahụ isi ike, ọnụ ụzọ mmeghe. Kedu si ka ị ga-esi wee nọrọ ebe a gọrọ ọjị enye gị ọjị jụ olesizimoni ma na onye a ma ọ na o nwere something gagoro spiritually na ọjị anwa, it is understanding na ị chọrọ iti ya, mana isi m ndị na-agụ ụka na ndị na-ata ọjị bụ ndị ọjọọ wee sị gị na-asị ịtarị ya na ndụ ịta ya n'ọnwụ, mgbe ị ya anwụ ị ya na-esogharị onye nọrọ ụwa na-asị ya nye gị ọjị onye gị ọjị taa. Sekọna aka bụ m onye nke gị nwaada Agbara Ọma Ụzọ Mmiri, aka m bụkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na mbụ na anyị na-agba afa na-agba afa miri emi, na-alụkwa n'ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu, na-achịta n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Ya bụ, ọ bụ na o nwere ajụjụ chọrọ ịjụ m gbasara ihe nkụzi taa, ma ihe ndị m na-akụzi bụ na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka a gbaalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ mmụọ, biko echefukwana dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663 ka m nyelu gị aka. Ya gazie.